Bia jedu bolo mundo Zion Germany. Afro na hana watch my videos. So gano gwa polo ya ono na nka na video for neme. Yotago. Ono ga gwa lo ya ono. Siara nka video nke no monwa neme. So ono mari ibe niile unu ekwu na translate ye translate kwolo ni nke. Uno translate kwolo lo ya ono nkene. Yotago. Oye kurukare eme. Umakamele nwoke, umakamele nwanyị, ndu mmiri ndu azụ. Ihe awụ new update from ndu chakam. Mwadi one no one person abatago. Ibe awụ new update from ndu chakam. Ya olo edete kwada ha akwụkwọ ọzọ yatago agada ede akwụkwọ na ewetere m akwụkwọ obi bụ ndes yapụgo ngo edetega ha akwụkwọ again azụda da nwetere edetere ya letters from my lawyer because my lawyer na akwụkwọ na ewetere o print ye o jide original o send yere m copy. So nkana wo copy SNDRM ko original. Ebe akara ihe blue, ebe akara ihe. Ebe aka di lawyer na-ekwu, ebe aka ọ gbadoro ba lawyer ya. Obi bụ ndes. Ifuru tundore n'ofia Zion azi emeibe. Adekwuru ya ede na mkpọrọ na mbara dibo ya n'ofia Zion. Yotago. Boya onwe ibe de here pana translate ihe niile na-ekwu n'Igbo. Bana pana he kwa translate dia ora na zia jasu ngwe ga delete the video. So the video agaghị delete mu the video. Maka the lawyer dere here na munwa soro na munwa soro asụsụ bai na nsoro Nigerian language were kparịkata the man ba kpọọ ya Zion Naren kpọkwa ya Zion Tierra, that is na mkpọrọ ya anụ ọhịa Zion ọsọ na mkpọrọ ya nwa obere nwoke na mkpọrọ ya na mkpọrọ ya nwa obere mmadụ ya ocha point ya translate that video na mkpọrọ ya obere mmadụ na mmecha ka translate kwa ya mara ihe ọ sị na mgbakwuru ya so ọ sị na mkpọrọ ya na blame ndo Zion no na blame Zion Chineke onye amaghị ibe ọsọ na nke video nke gbuo mmere na mụnwa o kwuru na mmere ụzọ video na-atọ nke a nna kịta eme na a ga-aga ikwu ya na video nke nọ mmere yotago ọsọ na video nke ọzọ mmere na mụnwa kwuru na demand anaghị arụ ọrụ na demand anaghị arụ ọrụ n'obodo na-akwụ demand ụgwọ ịghọtago maka ọsọ because na ọ mụrụ nwa and kedu ihe ọzọ dekwara here and na mụnwa sị na demand anaghị arụ ọrụ n'obodo na-akwụ ya ụgwọ because na ọ mụrụ nwa ịghọtago ọ na-ekwu na because of ya na nga-akwụ ya ụgwọ ọsọ na demand na-arụ ọrụ adị na nwunye ya ma na ego na ọ na-enweta dị oke mana mkpu na demand anaghị arụ ọrụ ọwụ na ije na the video ihe niile ekwuru ebe a ngwara demand gwakwuru ndete na video gaa nụ nene the video
mgbe ọsụ m gịnị ka nna alụ nte ya na-abịawa na train station n'abalị na ọ bịa ebe a na ọ ga-afụ ihe nna alụ sị mgbe ọsụ m na m ga-achọrọ ihe nna alụ ịghọtago dị mmanụ mere m vidio ọsụ ka o mee vidio ka o sendiere ndị Zion ka ọ gwa ha na mụ nwa anụ ọhịa n'obodo a dị mmanụ bụ ụzọ kpọm anụmanụ ọ bịara dịka mgbe m na-akpọ ya anụ ọbịa na ọ kpọkwara m anụmanụ mana ọ ya nwa bụ ụzọ kpọọ m anụmanụ the same time dị mmanụ kpọrọ m azụ kpọọ m ezi kpọọ m anụmanụ ifugo eketa ịma na ịgwa ndị ụka na Chineke ahapụgo ha asụwalogo their power and ana m eji sụwalogwa this one so anụ ọbịa mba ise jee werekwa gbajekwa na lọya go mana gị jee megide ibe ngwọchịcha ahụ ka onugwu mara na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya n'ime nkịta na-ajụ oyi ma ụgụrụ afọ aga m na-emere onwe m my live video here ọ na-agba ka asụ ụnụ ahụ and unu ga-spend the data unu spend the time watch ya ka unu nwee ike ije kụasịrị ofu onye ka nwụ unu nwere time ma ndị ji akpọ na fonu ma ndị ji eme ihe a ị na-aza consider eze but you follow the guy cross illegal ehe na ka mụ na ya dakpụzie di ya ọ bụrụ na a na-eti mmadụ ibe ya ihe nkara ịkụ ya ihe ibe nkara iti ya ọ na-eme na ọma ibe onweghị ibe daje nọrọ ya n'ọsịsọ nwanne ama na ị na-awọchi m I don't watch you ama na ị na-enene m anaghị m enene gị amakwu na akpakara dị ngwo m ụnụ niile na-enene m mana ejeghị m enene ụnụ ọmụnwa ka a na-akpọ traditional nwogede ajeghị m ejọs gụpụtara gị ife wa n'uche unu si arụ ọrụ foolish people ịbịara obodo anyị ime ihe Zion anụ ọhịa ị na-aka ụka na Germany ị naghị eje vunago na Nigeria ka ị kaba data ya akpakara dị ngwo m ụka ahụ ịbịara ebe anyị blọkụ n'ụzọ ka m na-eje ọrụ jụọ m gịnị ka gana spiritual fada gị na-akọ ị nwekwara bụ onye o si bido ana m atụfuru gị ọnụ mụ na gị ọ na-aṅụkọ nkwụ ka mụ na gị ọ na-erikọ nri ka o nwere ebe mụ na gị na-abụ onye nọkịta ije chọrọ mmadụ okwu bikọs ịmara eje nkịta were ha ma bịa kụọ gị ezigbote ife kụsasịa gị na ọ na-amaghị m ebe ibi lọya gị na kịta ekwu na ihe niile ọdụ omume afta ihe niile lọya gị ga-edeghi ya ọ dị klem ọ ga-emeghi ya after the case emebe ngị ibe ahụ because o gosigo na ihe m kwesịrị ị na-eme gị ife ọwụ na lọya gị kwuru na ọ dị mma imere m ga-eme gị ya after this case ọ na kịta agba abụ ego eje m agwa lọya m sụkpọta translator ga translate video ahụ complete before me delete ya before I will delete that video hear me very well Dutchland and everybody that video must translated both in German and English so that everybody will understand the naked truth and the naked everything in that video before I deleted it. And before I deleted that video, people will know how come all of a sudden such a video, you make such a video. People have to know. Because I have lived here more than 15 years, I never make him video even one day. All of a sudden, and you make this aggressive video. Because it have been happening. This man have confronted me 2 times and following me up and down. On that very good day, how did it come about? How did you people meet each other? I went to bank and this man is following me. Then I have to make that video. I make that video for purpose and for reason. All this is Zion criminals. Ebukobi is recruiting all over the whole world. I will never be your victim.
If you try me, I will hit you very hard. Israel will be very strong to be able to defeat all their enemies. And remember, our case, me and the Igbo people case are still in the police. Police separated me and the Igbo people 2013, and we go separate ways. Ever since then, you guys are gathering, and I am always alone. So, all of a sudden, you following this man and they confronted this man. Every video I make must be translated. This is how where I documented everything because I'm alone. If you're alone, you learn to have a voice where people can hear you. So, what can be said? Imela mbwali, ebwali ya mbwali. Mehibe jigeme, you were disgrace of your village. Disgrace in them be seke was eso. I'm not here. Eh? He's supposed to beat you. Kazo akwabata. Oh, ono wachicha merive boroke. Ono wachicha merive boroke maka ono na-aza fake name. Unu jeji fake name kotoku. Unu jeji fake name kotoku jezie ka ono kuzi ezigbo ava ono na police. Mana ije heji ezigbo ava ga heje okwu. Anu ohia. Amama bụ onye awụ Henry ibe eji mara ya kpọfụ ya isi. So so the ogoja kaka ebuko obi wanu ovia. It deceive a lot of people. I'm activist, and then I'm fighting for something that is disturbing me, something that is stressing me. All me gana street, Gan street, all me declare your go among the man. And I'm a menkoja. I'm on my way. And I'm fighting for a lot of things. And that thing I'm half of my village. Be over there. So this is no be disturb him because of here bukobi. I want to edge him a jingle maybe here. I wouldn't edge him a jingle maybe here. And I won't put here to the end. The woman put to go to the end and I move when he again men. Game maybe here. No one away on. Wala no video ajenye lawyer ono. Bwana ya na emezugomu nke no. Olu na alu awu so olu ma anu nwere millions of people mana anoh me alone. Ndo Zion anoh me alone. Or I do millions of people do wanine. Mando menana ni all these people na fight ka nwere onwe ha na aka uno. Uno cho aye emebie ihe na abo na Nigeria ha. Ka ayo ayi biko everywhere. O nwere ndị na-emebi isi ihe na Nigeria ụna ahụ fa anaghị ekwu okwu were eme ya and ọwụ na ụnụ chọọ ka anyị dọra dịka this time ka ụnụ ga-afụ ya okwu na ọrụ onwe ya ụna na-eje na-achọ okwu were na okwu a jee nyekwu ụlọ ya ụnụ translate ye na ya jee nye ya so ya na ọmụ kwuru German government hear me very well. If I cannot get my peace here to live my life as who I am, I will fight. I say it in English so that everybody will hear me very well. If Nigerian pastors will deceive people to come to Germany and disturbing me for the freedom that I have to live my life for, I will fight. I will go to court. I will go to street. I will protest. I will demonstrate. Nigerian people have too much churches.
And they deceive a lot of people. These people have this mentality to bring it here in Germany. I live here a long time. I'm not associating myself with any Nigerian people. So my mentality is my freedom. And if any, after this idiot, if any other person again see me on the street and they start telling me about their church, maybe I will do something significant. If any Nigeria again see me in the street and they start reading Bible and preaching to me the gospel, after preaching for me, he must pay for my 1 month rent in my house and give me 1 month food. I don't want to be a beggar. That is why I don't want to be going to that church and going to listening to what a nonsense Ebukobi is saying. Because that thing cannot put food on my table. What Henry Maduforo is doing is religious war. These guys can never hide anywhere. I am saying it today loud and clear. And if they provoke me, I will stop work and I will go to street and I will protest until I get what I want. The word is religious freedom. Free religion. Ebuko Church is just nonsense. Nigerian churches can never put food on my table. They only collecting money from me and deceiving me from not achieving anything. I am saying this. Ebukobi should be warned and be arrested. And the Ebukobi hear me very well. If any of your church members disturb anybody again, I will come to you direct. You have do this to Matthias Ezek in Nigeria and it works, which means you have conquered all the Nigerian people. Now I want to take it to international community where you are in Nigeria and you are using people in Germany to cause this nonsense here. I'm happy that your name of your church is here in this book. Anything I like, say it. Anything lawyer like, let the lawyer eat like this. I am traditional Woke the Mudenka Kingdom. I'm happy that that name of your church entered this book, Zion. Nke gine ma aguna. Ya gine me finish go. Germany is a police country. All the Zion people are drug dealers, most of them illegal money launderers. And they want to Interpol, police, to monitor all the members. Terrorists, terrorizing Nigeria, kidnappers, going to church. I'm happy that the name of your Zion bar here. Now go here, go here. Okay, now for you. So, you got also go change it to Zolo. What is we Zion? Zion Gabagona book. You got a damage, you got one better damage. Kwakwa we Bukobi. You got a lot of damage. You got a lot of damage. Mwana ala hola kunu jere pate. Ebukobi nweghị ike gakwa free. Ọgụ akaga aka o. Ị ga-anụ ịchaka mmụọ. Mmụọ ndị mmụọ ga-akụ gị egbu a. Anaghị m eme ibe wute mmadụ. M ga-ereliziri gị ohu mmụọ na nnụ mmụọ. Ebukobi m ga-ereliziri gị ohu mmụọ na nnụ mmụọ. Ka mkpekodo ka m gbaa gị akwụkwọ na mmụọ first.
ebe dị na agago n'ihe a ka m pịara gị ozugbo. Ibe eji akpọte ndị mmụọ ibe agwara m mme ya ọwụwa ọkụ ha to God who made me ya ọwụ na ike nga m adịghị ile ma gbaa ya ọkụ ma agwa ike nga m osisi eji tụ ya ike nga m adịghị ile ma agwa ya osisi eji tụ ya. Otu a ka ọ dị ndụ a na nke unu na-ewere go nke ụnọ. Ebuka Obi ka a na-ekwu maka ya ọsọ evangelist Ebuka Obi. Nwata bunye nna ya enu nkịrịnka ngwongwo na ngwongwo ayo chie ya anya. Ebuka Obi okwu ga-abago na mmụọ and onweghị ni dibia, onweghị ni eze mmụọ, onweghị ni eze nwanyị, onweghị onye ọwụna gwere ike iwefụta gị maka ọmụnwa tiri ya mụnwa ji ewefụta nwunye. So Ebuka Obi nechara nwa be nwoke dị na-anwa m. Nwa be nwoke dị ka Ebuka Obi nechara anya na-ese ndigasịrị na-ese ndiri ndị mmadụ ka abịa nnọchiere m ụzọ. Aja ebe akwa n'orie, bee akwa na ahụọ, bee akwa na nkwụ, bee akwa na eke. Faja anụ ọgụ n'orie na ahụọ na nkwọ na eke. Ife ọwụ na ebe ọwụ na Ebuka Obi achọghị ịbara onwe ya uru. Ọ chọrọ ị na-ahasasị ezinụlọ ndị mmadụ tie ọtụtụ ezinụlọ na ọgba aghara ka o were lụọ họteelụ lụọ ibe ahụ ọlụlụ na-ekwu ibe ahụ ọ na-ekwu. Ebuka Obi okwu ga na-ekwu okwu ga nọrọgo na mmụọ. O ji aka ga aka na ahụ n'orie na agwụ na nkwọ na eke iwere mara na ọmụnwa traditional nwoke dị ka ịtraịrị. Ife niile ahụ ise ndịrị, ife niile ahụ iduiri, ife niile ahụ iduiri ya anaghị eme ife one word ọ dị na-emebi isiri m ibe. Ọ bụrụ na onye mebiere m ibe 1 naira ọ ga-eji ọnụ ya kwuo ya. Echetụghị m ịma ibe ga-eme onye ahụ, mana ife n'ibe ga-eme onye ahụ ga-ebido mebe onye ahụ o kwuo ife o mere. Ọmụnwa traditional nwoke dị nwa urude nke kingdom. Onye achọkwara m okwu ka afọ ime gị ibe ọwụ na nwata nna m ndị kwuru okwu so na ọwụ na nwata ejighị ọgwụ bịara gị ọrụ ma ga-eji n'ọfọ were kwụ ya ụgwọ. Ebuka Obi enwe m ike ịkpọrọ gị polisi ma ọ kpọrọ gị eneten na mmụọ ka m ji egbe gị. And eje mva na-esozi ụnụ ebe ọwụ na ụnụ na ebe ọwụ na ụnụ chọrọ we go any place ụnụ chọrọ anyị ji aga. Ụnụ kpọọ m kịta na ọkụ mmụọ emeje, ụnụ kpọọ m va Bechukwu emeje, ebe ụnụ kpọrọ va eje meje. Ịbụrụ kọtụ a ewenyigo m kọtụ a ịbụrụ okwu a ọ bagokwu na mmụọ sụbewezie ya mana mmụọ mana mmadụ mmụọ niile Chineke ohu mmụọ na nnụ mmụọ niile na-ebe ikpe ma ndị nọ na kọtụ ma ndị na-anụ ọgụ ma ndị na-eme ibe ọwụna bi n'isi enu kpọta esi elu mmụọ niile agwụbọ ha ama gude akụrụ abụọ gudude nke ndị nwaanyị abụzọ ude ka obi na-agụ obu ọha obunana Chineke unu je urude nke okukoro nne mmiri haba Chineke ezu na ọnwa mbala unu benisiwekwe. Ebuka Obi nechara m anya ọwụrụ m ka ọ ga-echọ ka o mee ibe o mere Mathias. Obigo Ebuka Obi na mụnwa ka o ji ejecha ije ọkwọ ya ọnụna. Ebuka Obi dị njikere ọ gwụra ka ọ ha n'ọnụ. Aṅụchara kwune n'ome dịka ma onyechara ụnụ aṅụzighị m ọ dịka ma onyere ụnụ nsi. So na ọgụ esetigo this guy si amaghị onye bawu ndụ niile dị involve ma ndụ zoro ezo ma ndụ ji fake name ma ndụ ji ife niile unu ji ejecha ije ọhụụ n'ọnụna ajọsụrụ mgbe unu nkịtị ka unu tụfụtara m ọkpa egwu mana kịta unu tụfụtara ọkpa egwu na unu ga na-ebe akwa n'ofu
unu niile akabado ya ọsịsọ unu niile akabado ya mechicha unu ibe unu amara na ọmụnwa traditional mukeri ebe mbi una mmụọ ebighị m be mmadụ ọsịsọ ya pụgo nna m otego m hapụrụ mpụrụ ụnụ dị ya ndị ichie ndị be anyị Afrịka nne m mụrụ Afrịka ndị agadi nwaanyị Afrịka ndị agadi nwaanyị obodo a awụ Ebuka Obi agwụgwọ ọha ama chere ka m wetakwuoro gị nke unu ga-ama na ọbe mmụọ ga mbi na mmụọ ebe a niile bụ mmụọ Chineke ghọta ụra ndị ichie be anyị jebe n'ọgụ a Ebuka Obi ga a na-ekwu maka ya Ebuka Obi ga a na-ekwu maka ya nwoke Ebuka Obi na-ejere anya tara chọkọtara ya Chineke akwụkwọ ọha ama Ebuka Obi ga a na-ekwu maka ya ụmụ niile binye nụ na nke Ebuka Obi ọ dịrị oduto nke Ebuka Obi ọ dịrị oduto Ebuka Obi bless Chineke o ji aka ya aka na ahụ o ji emecha gbara na mara ihe o mere onwe ya ma yes ọmụnwa traditional nwoke dị na mmụọ ka nọ ibe niile ọhịa mmụọ emere ngịrị wogo emere ngịrị wọfọ ibe niile mere ndị ichie be anyị mmụọ niile ohu mmụọ na nnụ mmụọ na-emere m ibe na mmụọ na-emere ibe unu niile ji etinye aka na ọgụ ahụ eji anụ ya n'orie nụọ ya na agwụ nụọ ya na nkwụ nụọ ya na eke eji anụ ya n'ụbọchị nụọ ya n'izu nụọ ya n'ọnwa nụọ ya ma n'ụka nụọ ya n'ahụ mgbe owu na ba ji chụọ a ga-anụgide ọgụ a ọ dị n'ọhụ asụ ọbịara bụ onye ọbịa wụ n'ebe o ji awụọ na mgbugbu hafe ịkwa ya n'azụ abịara m obodo a na-edobe iwube adaha m iwube ejekwana mmebi ibebe ndụ bịara be anyị abịa na-emebi isi ibe anyị ọ bịara bụ onye abịa wụ n'eke o ji awụọ na mgbugbu hafe ịkwa ya n'azụ ọ dị n'ọfọ ọgụ eji ọfọ ka a na-anọ ọgụ eji ọfọ ka a na-anọ and onye ọwụna na-ekwu okwu ya kwukwo ọfụma because ibe ọwụ na ikwuru ije enweta ya before 24 hours ị ga-ahụ the sign ma ewu nwoke ma ewu nwaanyị before 24 hours ibe ọwụ na ikwuru na comment section ebe a ewu na ịnweta the sign ịma na ọnwụ ibe mmụọ ka na-eme ọmụnwa traditional nwoke mmụọ ga-abịa iti ya aka ka o mee ibe a the god of iron udude na-akwa nka kụwa ya isi n'orie na agwụ na nkwọ na-eke mmụọ ndị nka niile nka na ụzọ agwụ nka na ụzọ kụwaba kụjasi ya bụ isi n'orie na agwụ na nkwọ na-eke onye chọọ ya kwuzie okwu kwuo na enetin jọsọ ewepụtago m mma were mma ahụ bee onwe gị ebe ọwụna onye ọwụna ị chọrọ isi were bee onwe gị were mma ahụ bee onwe gị ebe ọwụna ị chọrọ isi ebe onwe gị jọs mma ahụ wee okwu ọnụ gị aka gị ka ọwụ were dee kọment nke ọwụna onye detere o were na-ana ma mụnwa ma mmadụ ndị otu a nsikwu ya otu a ka o ji adị nwa maara nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa ohu mmụọ na nnụ mmụọ n'obe nwoke dị ọkwa nwa ụnụ ka a na-eme ya ohu mmụọ na nnụ mmụọ ndị ụmụ ọkụ jide ebube ohu mmụọ na nnụ mmụọ ndị akụrụ nna nka ji were dị ebube unu bini unu ọwụrụ na mee ọwụrụ data unu egosighị m ibe ndị unu ji were wụrụ ibe unu mụ nwee mee ibe eme m ofe ibe asọ agbakọta odie ha ọnụ onye ọwụ na ọsọgara wụrụ onye Germany na-asọpọtụ akpụrụ m onye ahụ let the person who will tell me
that I will not live my life for who I am. Let the person come and challenge me. Open, come out. I am inviting you wherever you are hiding. I don't know who held him mother for Ishi. I don't know him. I never sit down in one table, I drink with him or eat with him. I don't know him. I live my life, and this man come here and is telling me about Ebukobi in Nigeria. And now he want to show me to court that he know me. Or he, if Odinburgh people do not want this man, it will be war. And if the German government allows Nigerians to bring their problems here and start fighting here, then I will bring many problems to Igbo Christians. I have respect myself to be who I am and living my life without them, even though they are marginalizing me and persecuting me and intimidating me and harassing me in many different ways. I keep distance from these people, and they are still looking for me. You can fight me in any city, I will not fight you back, but not when I'm living here, not when I'm here in Odinburgh. I will make this man popular, and I will make sure that if in any day the court will sit, he have to go with the police, because if I see him with my eyes, I will make sure that I beat him there. My father is a soldier. My father is in Ze. Let me see who will challenge that in court or any motherfucking place. My father is a soldier, and my father is in Ze. Think about it. Ojekwe ha anaghachiri maazụ na ọbịa ha na mmezu. Onye ahụ ka o kwuru, onye ahụ ka o ji ado. N'afa udude nke, n'afa ude akụrụ abụọ, n'afa agwụbọ ọha ama, n'afa agwụ otutu ndị ụmụ ezume na ndị ụmụ eze ya, n'afa agwụ otutu ndị ụmụ ọha gị, n'afa ude akụ, ude egbo, ude ebe, ude azụ, udo mkpụrụ akụ, udo nwezi obichiri ụzọ ọfịa na akụrụ aka. Udo niile na ogwugwu niile na agwụ niile, agwụba anyị niile, agwụ ụba, agwụ eti, agwụ mberembe, agwụ omenala. Chineke ife akarịa ọkwado agwụ na-eme, ọkwa udo na-eme, anaba anyị ọkwado anada eme, mmụọ be anyị ọkwado mmụọ na-eme. Chineke ọkwa Chukwu na-eme. Onye ahụ sikwu ya onye ahụ ka ọ dị n'orie na ahụ na nkwọ na-eke. Ise onye gịnị ụdị ise ahụ? Mmụọ na-eme, agwụ na-eme, Chukwu na-eme, udo na-eme, ana do eme, ise kabado. Ise nna unu onye ọwụna je goro one bottle beer na-aṅụ n'ọgụ ikpe move go. Ha gbara eze mmụọ gbakwuo onye ọwụna akwụkwọ, onye ife dawara gbamgba ya, ọkwa mmụọ bịara ọgụ. Ịfụ aṅụkwuo beg, ọkwa mmụọ bịara ọgụ. Ịfụ ka aṅụ kwụrụ sọ nwu ya n'ubi bụ ụnụ, ọkwa mmụọ bịara ọgụ iwe ahụ. Ịfụ ebe aṅụ bịara kwụọ, ọkwa mmụọ bịara. Ikuku eme vuvu, ifu na ikuku si mere vum vum dọtụ ofe ibe beg. Mmụọ ahụ na-akpagharị bụ ụnụ. Ibe ahụ sign ka ọ na-enye ndị react quickly. Onwe ibe mere na aka m adịghị ya. I don't know mmadụ. Otego m fụrụ na mmụọ. Otego m bara na mmụọ. Anọzighị na mmadụ. Agwara ụnụ nwa mmụọ eme okwere nwa mmadụ, nwa mmadụ eme okwere nwa mmụọ. Ụnụ gbabara na Zion na-anụ samọgụ. Ụnụ mmụọ ga-egbucha asị ụnụ niile n'ofu n'ofu. Ebuka Obi nwata vunie nna ya enu ibe ji ayochi ya anya. O tegi iji akụ asịrị na Lagos
to God who made me and you. Enwa anwa kpokwa Ndi Igbo afọ again. Osogori awuru ndu mama wata. Osogori awuru ndu eze nwanyị. Osogori awuru ndu dibia. Enwa anwa kpokwa afọ again. Onweghị ni escort ji azogo. Onweghị ni bulletproof ji azogo. Onweghị ni tenigo, onweghị ni tenga azogo again. Ọ ka ndị ahụ bulletproof nyere gị audacity ịkparị mmadụ. Ndị ahụ bụ egbe esogharị gị nyere gị audacity ịkọ nonsense. Na-ife ọ dị ka enwe ha na ọgụ a na-anụburu ibu. Unu gbabara dị ime ite ofe unu a na-egiri egiri. Ihe a mere ihe a na-anụwe international war. International. Osi international. So we're na lawyer me here. Nlu akwụkwọ lawyer. Na-eme akpọ lawyer international lawyer kwu. Nwa ntụọ ya ka mme ike ime unu ife ọsịsọ. Ebe m chọrọ kata ime ihe ka m gaa na my page. Ka ụnụ na-afụ ya. Unu na-eme chakara ihe. Share ya no this video ka share ya no this video. Na share this video. Unu na watch him 166 people. Ụmụ onye na share the video. Share ya the video ka ọ na-aga ka ibe ji share the video adozighị. Na share the video ka ọ na-aga viral. Ka oke ndị na watch him ndụ gbara m akwụkwọ na court na watch him. Ndị gbara m akwụkwọ na court na watch him. Ọ bụrụ na my fans na watch him, share ya no this video. Ka soro kere na-eri. Share ya no my video. Na ege ntị ka ụrụ na-afụfa. They will use it to mold Virgin Mary. They will go and buy cement. They will go and buy cement. Manufacturers of Dulux cement are not believers. You see them? They don't want to hear anything about Jesus. They are unbelievers. They will use that paint manufactured by an unbeliever to paint that Virgin Mary. One side will be white, the other side will be blue. You, as a person that claims to be a child of God, when you have problem, you go to that image molded with Dangote cement, and you go there and you kneel down. And you are praying to that image, or you can say you are talking to God through that image. You are talking to God through the image of cement Dangote. To say you are worshiping idol, but your father is dying, and he tells you to say, "Oha is a natural, with good hand, no sin. There is no sin found in that Oha." He tells you to say, "This is my altar. Anytime you want anything, go there and speak there." Roman Catholic opens a church and go to cement factory and buy that cement. They will use it to mold Virgin Mary. They will go and buy cement from Dulux. Manufacturers of Dulux cement are not believers. They don't want to hear anything about Jesus. They are unbelievers. They will use that paint manufactured by an unbeliever to paint that Virgin Mary. One side will be white, the other side will be blue. You, as a person that claims to be a child of God, when you have problem, you go to that image molded with Dangote cement, and you go there and you kneel down, and you are praying to that image, or you can say you are talking to God through that image. It's still the same thing. No one will come and condemn you to say you are worshiping idol, but your father is dying, and he tells you to say, "Oha is a natural." Can I translate what he said? No sin. There is no sin.
Make I translate the make I do translator of what the man said. Where is Ebuko picture? Ebuko B. I got a picture Ebuko B. I go to Virgin Mary Abola with the cement. Then go there. 37,000 people is watching. The man who go to buy cement in Dulo, he said that the Nigerian people will go to Dulo's company and buy cement and use the cement to mold a statue of Virgin Mary. And the one side will be white and the one side will be blue. Ned the man and Ned deceive no. Abakara dimgwom onye Imo State. One Ugo rice, Ugo baby no na London nezi rice. Ugo baby agat imbo ndi beja agwa ha okokocho umu ana he bete aka. Ije he umu gono la London. And the okari hiva hi na-eme. Egwu na ka na agbaze emuchago umu. Ibe ọsọ go ituo digi nwoke ka ibe ya. Na nwote diga hi 3 minutes ga nyere ya were ma aka ma tebụl aka. Gbuo ya eze. Aka o ji nya ata ndụ mmadụ atụ eze mgbe nọ na Aba. Amụrụ nkarate na ụmụ agbọghọ primary school. Agbatara m belt, yellow belt. So owo na continue gbo aka ma gbata black ma already. Bana agbatara yellow ahụ duto mgbe m pụrụ na Aba. So mbata nwoke ga diga ahụ na-akpọ nwoke ka ibe ya aka ya. Ewere m aka ewuru desi ya ka ewere aka ewuru nke a na. Onye aka nje esi eji ewere gbuo that is ewere nye ka ya nki. Ị na-abụkwa master duka akụwa nyanya. Ị na-akpọ nwoke ị na-akpọ digi nwoke ka ibe ya. Onwe nwoke ahụ enweghị onye ọka na London. Mgbọpụtara ya mmadụ na ndụ na nkaba ya na-abọ na London fa akụọ ya ezigbote ibe. Gwa na onwegoro onye ka ibe ya na London ahụ. Ọwụhụ nwoke ahụ na-anụ gị. So apụtaziri na social media akọtu. Ndụ bụ ụrụ na-akọtu. Ndụ bụ Ebuka Obi unu ejerego ndị ichie bụ ụnụ gbuo aba na wụọva na ana. Ịpụta is London irie. Ọwụ na lies London adụghị ijechi rive ji ndị ichie bụ ụnụ. Ịfụkwa ife dị ụtọ. Ịgbakọtakwa ndị ichie ebe nna azụ. Sowekwa ife ahụ. King James dele no Bible wonye London ko na Buckingham Palace. Oh, the Buckingham Palace. Oh, yeah, King James dele Bible. And my mother do not know that the King James dele Bible. Na Buckingham Buckingham Palace. No, back. No, the king there. Oh, Chineke do tele. Ngonye oji ala ikizi onwe ya emele eji awe nne no na anya na aka ụnụ nwa ụmụ nwaanyị ebe a na-eji oji ebe a kete ya fụrụ ọ na-eji oji ebe ndị ọzọ na-achị one ihu fata ọgbago oku nene ya n'ihi ma ịbụrụ na ndụ mgbakọnọgodo aka ma agbakọnọ nchekọnọtagodo ya ọnụ odo a ife ọwụ ka ọwụ ne ife ọwụ ka ọwụ ọ naghị echeji Oh, na kai do ai mo umu Abyssinia, Abissa, ndiba so go baya Abisha, so go baya Obacha. So go baya Abyssinia, so go baya Ethiopia. Ipo so kwara go baya. Awa yenwa. Ebo wona evula ya ibi ebeni ne na asu so wona ni ne enu wona. Ai bi kumana na Igbo na asu Igbo. So nwote ha huo nwoke ahe na asu na nwoke ka ibe ya. To God ahuo nya ka onugu. Omeghe ndị na-emeri ndị akọrọ ndị a na-akpụ ụzọ. Ịbụrụ ndị a na-akpụ ụzọ n'ụwa niile na Igbo niile. Onweghị ndị na-egbu n'ihe. A na-adị na ụmụazị na-akpụ ụzọ akwara ya aka ọgbụgbụ ya aka. So o were aka ahụ o ji akpụ ụzọ tie gị ibe ọ ga-emerụkwa gị ahụ. So akwụrụ na nwunye nwoke di gị ka ibe ya ogbeghị onye ọka ọsịsọ.
no anda bakara dingwons obo wo de mere nwe onye chọrọ ime traditional nwoke dị attack ịgashi ya igwe ike ishi ya nke traditional nwoke dị kwuru no ndo de traditional nwoke dị attack because onu nwa ndo chai neye eje na Dulem company egote cement muoluo ye na-acha blue and white epentie ya onye ọcha were ede ebele Ebuka Obi ọ na-ekwu ndị na worship idol mana idol wu ihe a this is idol Ebuka Obi is idol worshipper ikwu ojekpo police Ebuka Obi bring that your power maka mvuru ha mbata nwa vuru ha mbata na bega ha akomodu ewere m kweburu ha ewere ha kụwasịa cement Dangote ga na meje gbanye ọkụ na egoro nji na-esi ji ya ihe kwere ne o ene ide me no ko ndo mara ni ihe go ifugo na ezawo mama kan do ma batago here Chineke ezawo ndo sayo nchaka bom nwoke mbisi a nchụrụ ọsọ agbago m akwụkwọ na kọtụ o dere hie na-edegbu ogwu mana eme ahụ ego onugwu Ebuka Obi Ebuka ngwele Ebuka akpakara dị ngwomso na o nwere ike kedu ebe ike ya ahado nja aba afụtago sụwalo ike gị udude nka sụwalo ike gị gwụ yes awo na ebugoro ne asụwalo chagi ike Ebuka Obi ọ dazi akpọ police Ebuka Obi kpọgazi polisi Ebuka Obi olebe ike gede chakakpom solebe ike odode oda Nigeria police oda na Nigerian Christians kedebe ike onode Chineke ahapụgo ha Chineke justice bredan onu nga wonde nja basu walolo ike Ebuka Obi na kango kere juice kango kere mai juice imu emere m ibe aka nna aṅụ ihe aka ndị oyiwe mana achọrọ m ịṅụ ka ndị oyiwe achọrọ m ịṅụ ka ndị Igbo chai asụbụshi ngara ṅụba detere nekwe ebe asụbụshi ṅụọ ihe ne mana na ya ọkụwa n'imi kwue ya kwue kupe ṅụọ ihe ka mmiri ọ gbasa gị also one of the Ebuka Obi about police 2013 Jesus left Igbo people and the Igbo people started calling police. Ebuka Obi who they reduce one Christianity to nothing. Baby Oko Germany so that Christianity have suffered on a hand. Chinege. Ebuka Obi gaghị emenwuye onye nwanyị ha gaghị emenwuye yeshere kalamba lobolobo le kalaka onye nwanyị asị na ha gaghị emenwuye Kawasaki Suzuki Honda Kawasaki onye nwanyị ha gaghị emenwuye hari mama sheri mama onye nwanyị ọ gaghị emenwuye traditional church is business center oketa ka ụnụ matara mgbe anyị nọ na-apịawashi these guys ya so na-agwa ụnụ eziokwu ụnụ kpara anyị onye iberibe anyị kwochiri o kịta ụnụ afụgo nke wụ eziokwu kịta ụnụ fụrụ eziokwu ụnụ na-enyekwa anyị some love and appreciation of what we are doing. Ọ bụrụ na Ebuka Obi nwere ike una ahụ o si kwuye why not a command ya traditional nwoke dị ka ofe ntie ihe
Ebuka Obi na-anwudo many spirit. Ọ na-anwudo spirit na Indian Ocean. Ọ na-anwudo spirit, na-anwudo many spirit na mana River Niger. Onwudo nwuhu. Ojide nwuzihi. Ojide, I don't know. Where we are Ebuka Obi kedu ebe ike ga-ahụ. Aya pụtago ka anyị nara godi ike ma ka I were ike ihe anyị egwu. Onwebeghị ibe ngwovutara na nwa akpa m hepụrụ nwa akpa. Onwebeghị ibe ngwovutara na akpara. O nwere nke nje ngwovuta mmeyo na to God ịgba ọbaskoro enu. 100 euro ka eze awo were toe na mmiri. Mmiri vuru ego ahụ jọwara. Ever since then, mmiri ikuku na-evuho na-emego na Ebuka Obi. Ifuru na inweghị ike. Akụzayon will arrest you. Mụnwa Nshọtọ mụnwa wa Akụzayon. Onye ahụ enweghị ibe ọwa akụ. Akụzayon go akụkọ ọwa akụ. Oh, hako, akụkọ. Onye awa akụzayon, onwe ha akụ. Echa mụnwa oge lubi. To God who made me and you. Enjoy the good Zimbabwe man. Ana m agbaziri go ọsọ kịta. Enjoy the go Zimbabwe man. Nwoke Zimbabwe. Enjoy the go ha. Njaba. The great Njaba. The great Njaba. E defeat Ebuka Obi. Agwala nyana nwata bunye nna ya nu ngwongwo na ngwongwo ayo chie ya anya. Njaba tara Ebuka Obi takọrọ ihe ya niile. Ebuka Obi imewe enu na ije cheche enu ja na njaba atagogo. Ibe ọsọrọ gị na-eme mama ịwata ịda eme ihe njaba asụwalogo ike gị nweghị ike. Polisi ka ị na-eje ende na polisi. Eze nwa nkwari ize na-ele ebe ike Ebuka Obi ịgba na-erute Ochukwu. Musaino innocent. Ele ebe ike Ebuka Obi nado. Obedi na ndụ ka na-eme wele egwu na-eti ndị mmadụ n'isi eme sheri my command you. Onye ahụ ada. Ebuka Obi ofu ndụ si n'udude nke kingdom. Fundu si na njaba kingdom pụta. Ọgbakpuo na polisi je kpọba polisi. Onda arịkasịbụ na ọbụ ka ị na-awa ịfụ ọdụ otu abada. Ifuzie ndụ obie ndụ si ndụ ụkwụ ịtọ. Ịgbaba ọsọ gbakpuo na polisi. You shall know the truth and the truth will set you free. Izu Victor from Abidjan. You shall know the truth and truth shall set us free. Ndị omenala enweghị ike ịkpọrọ ndị Ebuka ha police. We call no police for anybody. Anyị na-edefeat ha. And anyị nwa na-edefeat ha. Ọwụ na anyị chọchakwu anyị nacha mmụọ. The younger generation ga-apụtakwa again ga-edefeat kwa ndị a again. Onda na ahara anyị. Ọwụ na onwe kịta ndị chọrọ ikolonize unu. A na-enwe sabo. You need to tag ụmụazị be anyị sabo. Enwe dịrị sabo nọ n'ime unu ụka. The sabotage of Igbo culture and tradition and Igbo ancestors are those people converted. Those people so now Christianity. You want to go Igbo history. I gave you better go Bible inside, but the Bible are Igbo history. You want to keep anything about Igbo.
a ga-ebubatara gị nna nnafa nwoke onye ọcha inside and ọwụ na ikwe ha na-adụ aggressive otesu program ọha ọwụ na ha pushuo ha ekwezighị ọwụ na ishiri ike ha ga-akpọrọ gị polisi ihe awụ mmụọ na-egbu anyị ọ na-achọ okwu ndị shiri ike ka ha na-egbu ndị ike adịghị ka a na-ahapụ so a ga na-akpagharị n'ụwa niile na-achọ okwu ihe ahụ strategy ndị ụka ji eme ihe onye ọwụna shiri ike a ga-ebutu ya onye ọwụna shiri ike asị gị na-ebutukwa ha ya ude adị ha ga-ebegide gbuo onye ọwụna so ha nọ na my side na ya ụdị ya program mana ihe mmụọ ka a na-eme before ha gaa detene ka m nwa tibeghara mmụọ ha ga na-eme na mmadụ hie ma na-apịwa isi ha na mmụọ ihe mmụọ ka m na-eme ụmụaka mebere unu mụsa ịnọba ife anyị na-emewe ibe mmụọ eze awa ọma mma kingdom but you treating nwanne kedu onye ndị eze I told him to try that his stupidity your dick uses power on you but he run like a zombie eze awa you see Ebuka Obi enweghị power o meghị ike Ebuka Obi nwere onye awa ezigbote anụ ọbịa ka ọ say comedian is a content creator ibe ahụ na-eme content creator na-create onwe ke content ebe ọ sị gị my Facebook is verified anybody who put my video will be this so ebe na onye amaghị ọma ibe ọ na-eme say 419 by trick stealing by trick all the Christian people mere ya ala awa bata n'ime ha mee na ọ wee Catholic pretend ya dọkara ndị mmadụ ga-emepe Zion wayo 419 na-eme ovu ike ọ na-eme nke every time ọfụta ka ọ na-ekwu nke ọ na-eme ọfụta kwue na social media obu ike o jikwara jide mmụọ na Indian coast Indian nke Ebuka Obi onweghị ike 1 naira inwere enweghị ike 1 naira ọwụrụ na ị nwere ike weta ike ahụ ka anyị nakọrọ gị dị ike mana mụ nwa apụta gị nakọrọ gị dị ike eze awọpụtakwuru so ndị pụtara ịnara gị ike abụrụ ibu ọwụrụ na o nwere ike inwere Ebuka Obi show the power ka anyị gwa gị na onweghị ike inwere every time pụtara eme ke noise na-eme act movie ije yọta nwaanyị mmadụ nwa ya nwaanyị ọbịa claim na ọwa ọgba nje ideliver ya bịa ka mkpata ada udude nke kingdom bịa ka mkpa ada udude nke be anyị ka ọ hụ ọgụ ka onugbu ijere eje wetara m arenji eze nwaanyị bịa ka mkpata ada na nke ọnọdụ ugo kpata ada udude nke ka ịnụsapụ ọgụ ka ha gbuo gị ọkụ ebe ahụ bịa ka mkpatara gị ndị wee eze nwaanyị be anyị ndị si na mmụọ apụta ka ị were baịbụl ahụ mee ebe ka ha daa ị na-eje act Nollywood pụrụ nwaanyị ya na-akpọ Queen Cindy na-eme movie with peace comedy a na-agba ya Queen Cindy ka Queen Cindy jee tara ya nke ma o nwere ike ọma ha onye ọwa o nwere ike mara nwee ike ọma ha mana apụ na nyapụ na o nwere ibe akarị ya hie jee tara ya ka ọ gbacha n'ihe ha enu ị na-egiri evil power n'ọbịa na-eme breaching it's so fine it's so beautiful ibe anyị chọrọ ka a na-agwa gị Ebuka Obi you are ugly very ugly you Ebuka Obi dị ugly ibe ị na-eme breaching n'aka gị mere anyị aka gị na Ebuka Obi do your finger like this ka anyị nene hie mara na ebe a na ebe ọ na-achọ ofu ụdị ọcha n'ọbịa na ọ gwara na ka ọ ha n'ọnụ o meghị ibe eji ejeghị m eficha vidio ahụ ọsọgoro polisi bụ ebe a and ibe a karịa ibe city ya ma aga international ekwe m ike delete the video ga-anọ dị ya ibe nna anụ awụme state house
Our no strategy in Doka Janog. Nga go that in a Nigerian constitution, Christian, Muslim, and the tradition. And this is tradition versus Christian. And about Christian country. And then Ghana, this Christian country, go ahead that na. People have to respect people for who they are, not taking people for granted. I am not here. They may see me that I'm alone, but I'm not alone. So to hell with the Henry. Mwambise. I don't give a shit. He could tell a religious war. He could tell a religious war. And they gano ya. They gano ya. You may try he get go learn a lesson in a hard way. My father is a soldier. My father is in Z. I'm not a coward. May I live a life of history, a legacy of 3,000 years of history. Cannot be joked with it. Not even this Henry. Did I know him? I belong to a community here in Germany too. And they never know about this. So I need to beat this man before my community will know. Israel will be very strong to be able to defeat all their enemies. So Henry, take it to your lawyer. And never be intimidated by any motherfucking from Ebukobi. Mechi chow ni ibo na mara no mo traditional nwoke. Richard na agree. Na na atụpụta ọkpa egwu unu. Unu na watch with fake names. Nge mmeri unu na fake names. Unu bịakwa with real names emerikwa m unu. Mmeri ka nga na emeri unu. Nwe m ike lose. I have lived my life at 45 years. I will never lose. And the more I get old, the more I get advanced. I will never lose. Unu mara ife niile unu na kọrọ m unu ewetekwara m dete m back. Unu mara mkparị niile unu kparịrị m. Unu abịa yọọ m apology. Ejeghị ejeme ya ahụhụ. Ajọghị m ka eme ya ahụhụ because mmụọ dị involved. Achọghị ka eme ya na emecha ka eme ya na ka ewere omeghe ọ gaghị work. O jighị work. Unu ga-apụta open yọọ m apology. And Ebuka Obi ga-ekwu apụta open yọọ m apology. Ọwụ na o meghe ihe are my own ways of life. Jego nri religion, nri tradition, nri culture. Ị ga-afụ that enweghị military force power. Ibe nwere ritual sacrifice and the mystic power. And nga akọ unu that mystic power. The power of Ikenga. Nga akọ ya unu. Unu ga-afụ the mystic power. O meghe unu enwere na ọwụhụ mụ traditional nwoke dị. Enweghị military force power. Agbatubeghị m mmadụ police before. Onwetụgo onye m gwara akwụkwọ before. Onwetụgo onye m kpọrọ police before. So, ife na-emewe ife mmụọ and atụgo m ụnụ na mmụọ jekwenu gwalọ ya ụnụ na ekpere atụrụ m ụnụ na mmụọ ife nwere uri mystic ife nwere uri ritual sacrifice and the mystic power. Enweghị m military force power. Anaghị m akpọ police ọwụ na try ma ekpe nye na mmụọ. Onye ọwụ na mmere m ibe ekpe nye na mmụọ ikote okwu m ije kpọba police ka ọ bịa kochafụ ya. No. You learn in a hard way. Ebe go mo no niile na mmụọ onye ọwụ na ma ndị Igbo nọ n'odi mbọ go akafado ya. Ebe go mve na mmụọ Jesus power is the most powerful power in the whole world wide. Brother Harry I gave me for Baruku ata Adonai. Ana akpọ ya Adonai. Elohenu melek ha olam. Oh, ibe ahụ na-akọwa bakara dị ngwom. Asugod Baruk afa ya wa Adonai. Elohenu melek ha olam. Oh, aya amaghị ibe ahụ na-akọ. Jesus. Oh, intruder. Amaghị m afa ga ụhụ afa Igbo. Oh, have Igbo. You are the foreign to me. On the Maribolo cigarette.
or Benson and Hedges or Rotomas. Kaso Collins Okaho. Nanya Okaho Kuwahishi. Okaho Kosa Collins Yahishi. I get create the country. You got vote I get if we got vote to another country gets afford Omenala Igbo. I would hold an Igbo na the entire Nigeria. I have got the problem. So I would hold Nigeria problem are you? I want Nigeria, even though I was because they are Arab and Africa. So now these people now you know why here Europe colonized the Africa man. Haga he mekwazi again na onu nwa ga efiro na onu nwa European ga bia ko onu colonize ya na ngenye ge kenga ngenye onu kenjaje of opobo ma o menye na onu amanye na ugbo of okreka onu ga anu kwa ogo na ekote ogo ai nwa pan Africa Africans in diaspora Africans in Germany black Germans so ogo aja aka na ụmụ anụ ọbịa ejugo here ndị ọmaka mere unu niile ndị ezigbo mmadụ ụmụ Chineke ndị ike ndị ọgbụgbụ mmadụ nwere adreesị hapụrụ ndị chakakpọ nsọ dịka Collins na enweghị ibe ma ndị ahụ ndị eriri iwefu ụvụrụ mmadụ were mmiri ibe ọ na wụnye ebe anyị mana akwara nọ na ha ga-amịdị mmiri and by the time akwara nọ na ha na-amị mmiri ahụ ọ gara eme ka Collins so onye ọwụ na efuru ndụ try to change your ways of life my brother try to change my ways of life that ebe na Tel Aviv na Israel ebe ahụ ndị ụka anaghị ekwu okwu enyi ha ụdị ịma ndị nọ na that Tel Aviv ịbịa na Israel ahụ enwere different kinds of categories of people na live long ha different kind of life adị omeghị onye na-achọ ibe ya okwu even at this developing country, all this in the Western world, even that people they live their life in many different ways. And the Mohonya Nachi Bayoku. Man, on Wagala abroad, on beach all those places, people in a had their life for who they are. Especially in Dana Hachi back to their ancestors. On an Akonu Kuha. Kesi Heko said that no be a democratic country or no freedom on enjoy. Freedom in granted on our Christians. Freedom to worship your God, to build your Christian churches anywhere in the world. Now, the people now keep build your Christian church. Now think about it. Think about it. On why change your question na here. O kwasini ne ono nyere ndebe mere ha onwe ibe na aga ba ya ya mere ihe people na emere onwe ha enjoy na ejike but na dey organized because other people do very well organized. I don't like them organized but you go make organized una eburu the person to nga ma una see una eme ha but here I came for you were good IPOB supporter. Mana ihe na kete kuna gosiri that na ikwechiri na ogunwa jina Biafrans enwebeghị freedom. Like Maazị Nnamdi Kanu true. Mana Maazị Nnamdi Kanu so onye ọna na-achịkwa back to utasi ebindu tufu ndị ọcha abịa. And ikwele ekwe anyị nwa move nne na ona isi ebindu tufu ndị ọcha abịa. As a humble servant. So kezebo na agwala I give your life to Christ and the kwechiri na ma tackle na eme ayo ibe ni na onu na eme ayo here. Na agwa ayo okwu ni ha here. So ya ma ibe na okwa na onu na eme ndị all these people tọrọ mmadụ. Onu bi ora eme mmadụ ibe da eme mmadụ. People are nago otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa and they are already elugodo helicopter. Ma wa ya alụ moto. I go to moto wire chalk mecha even come over kwana wire noon aya wire na motor. I do already try our skills to be able to manufacture something by
na-agwa gụba Bible ịgụta nke a na Bible ịgụta nke a na Bible brother heli ya ike emefọ ndị dị ka gị dụ alụlụ ana ndị dị ka gị nwokenye alụlụ ana ama m ibe nji na-agwa gị ibe enwere ike maha na iwu okenye alụlụ ana because he pretended na iwe good Christian and ị chọrọ ije n'igwe ife na ihe niile akụziri gị na Bible no ibe adị na-edobe dị iwu but by keeping the iwu ipin go some of your people down ipin go I down una ihu na anya do anyị na gụnwa dobere anyị maka mgba achukwu ekwuru ọbịa gba udude gba mmụọ na-agbagasị mmụọ niile nọ ba anyị complete 3 months ị na-ene anya etutu ha mbụbụ ibu ọnụ nwa mere anyị bịa ka anyị mee ihe family war things fall apart before these people come we have ways of our life before we know it because our ancestors welcome them before we know it our people have started speaking the languages. The Bible the go Bible ahụ mgbe ha bịara mana before you know it anyị nwa na-agụzi Bible before you know it Bible erie na ụmụ anyị isi before you know it ụmụ anyị na zekele m nọ ndị ahụ mụrụba na ọwụ ha anyị mụrụba monkey the walk baboon the chop anyị nwa ji eji amụ anyị tụba nwaanyị ime ọmụọ nwa ha na-aza ahụ anwụ onye ọzọ anyị megide nwụọ na ndị ichie ndị ada ahụ eje kpụọ onye ọcha na worship wena aka unu si wụrụ okenye alụ ana for real for sure ọ na-achọghị iwu okenye alụ ana ọ na-awụghị okenye alụ ana but ifugo na n'ihi ya nekwe ife se na-eso okwu na unu jere gote simenti Dangote were kpụọ chaka bombs unu jere gote simenti Dangote brother heri n'ihi ya n'ihi ife na-eso okwu nekwe onye mụrụ Ebuka Obi na-eji oji Ebuka Obi je kpụọ ife na-acha ọcha kete Ebuka Obi na-emezi brichi nke ọ mara na oji achaba ka nwaanyị ọkpụrụ chai Chineke Ebuka Obi na-ejibu oji ngolo simenti Dangote were kpụọ nwaanyị na-acha ọcha ọgbụ ya buru ya ndị white oje n'ime ahịa oje ngolo bleaching cream ọ na-ete ya n'ahụ ya ka ọ gbara na oji achaba ka nwaanyị na enweta m igu n'isi n'ihi ihe na-akọntrolu brain ndị Igbo ife akpụrụ akpụ Ebuka Obi ejego kpụọ nwaanyị Russia ọzọ Virgin Mary n'ihi ya nwaanyị Russia ka nke ọrụ ụnụ nwa obere akụkọ gbasa izizi nlara nwaanyị onye ọcha ife ahụ ihe dị n'obu afụtụkwana na bụ onye ọcha bifo na ịhụsị ịla ya ala ụbọchị izizi nlara nwaanyị onye ọcha chai ụbọchị izizi nkọrọ nwaanyị onye ọcha nna na-echekwa na nwanne Virgin na-echekwa na nwanne ihe akpụrụ agbụ ka nna eri nna ndị fancha niile 90% of ụmụ nwaanyị ndị ọcha na-adụ na eziokwu nna wepụ ya na ife emego m ife na-ashare the video ụbọchị m ịgba na onye nọrọ na Nigeria that also be specific mgbe a kamera adụbeghị video adụghị nothing mgbe a ka a na-akpụ n'ibe ala mana kịta na people can travel ije any place ijere na-afụ ụmụ nwaanyị ndị ọcha ha dị onene ụbọchị izizi nlara nwaanyị onye ọcha Chineke that mentality Christian religious nọ na-eji akụrụmakwụ n'isi okwedughị ibe nkwe ekwesị okwedughị ibe nkwe ekwe because a bịara na-eme ibe a nwaanyị onye ọcha nanaghị ya achọrọ irerete m
wepụta dete na na-eme oti ọnụ ya ebe ahụ na hey sovanda alụwa na before you know it hold nwụzighị m onwe m ife niile wụchakọ ya n'ọnụ eziokwu hold m onwe m the first one gbugharị ya the first one wụchakọrọ ya n'ọnụ eziokwu onye emego ọ bụrụ na ịnweta onwe gị n'ọnọdụ ahụ o ji emego dike Charles Prince Pablo eso ka nna agwa ha ọ bụrụ na ọmụnwa mebe akara m ime ya because enwere m awume ha dị ka Christian mana nwaanyị ahụ ọ chọrọ irirete m o were wepụta ihe njigwuru traditional o were wepụta ihe njeworo traditional nwoke dị nchekwa na ọgụ o weta ego ti ya ebe ahụ nna ahụ o weta tigodi ya n'ọnụ nke izi nna Chineke nchọka ihe oduo dịte n'okwe nchọka ihe oduo dịte n'okwe ụfụta hapụ wee nne hodu na hodu okwe na ete wuchakọ ya n'ọnụ ndị o nọrọ ya no na o nọrọ ya no si agwa anyị ya no mụ ka ị nọrọ because ife ahụ ife eji akpụ nwa so ị nọrọ the ten obi bụ ndị ezi ihe ahụ experience m o mere kọlezi oke ahụ dọwere dọrọ ebe a na-akpọ na worship ife akpụrụ akpụ ụbọchị ije abịa n'obodo a na-azụ gị jee chụta nwaanyị ije abụọ na ije na-echi na-eme nwaanyị ji asụ na onye nke ọkwa nwoke ị na-emegharị n'ahụ before you know it nwaanyị eji aka gbuo belt ka onye amị kpasa ji aka eme ibe a mọwụ ya aka ebe a wepụta the ten sịbanna tata ka m ji ejeche gba m ibrek me ọnọdụ ka ibrek m nke ugboro na-abụ the first one mgbe ị mere onye ojii iwe gụna onye ojii eme imegide ọmara gị ahụ mana nke bụ ọwụ mgbe iji aja ka irie Virgin Mary bụ ịghọtago na ị gaghị emenwu ya eziokwu nna agwa gị ete nwụchakọ ihe n'ọnụ nno ihe mechaa jụọ n'ibe ahụ ị nụrụ ndị onosi atọ so I don't want to talk much. Na unu na-emere inferiority complex unu na-eje akpọrọ nwaanyị onye ọcha isi dana ayịbụzi ụmụ nwaanyị onye ọcha hie anya na-anwụ nta anyị enweghị ike ikwu okwu chọọ ikwu okwu ịkpọrọ ikpudo ihu n'ala emegide ndị ọcha asị na ịdụ arụrụ ana na onye na-agwa gị okwu ị na-enebe anya fe ị na-ene anya n'ihe a nwee eye contact because in Nigeria asị gị nwuchie anya oge ibe ihe a ịbụzi ndị ọcha ị nweghị ike ịna-enwebe anya n'ihu direct. So they have to break me that. Teachers see that inferiority complex. Mia diamu, mia ya mecha de tene, hold munkizi. Tem wacha kai ya ihoma. Yabuku oge chatoka before, woke akurukwa ka odad. Wabia ko me again and see no. Because we make again, oja boy kwagnon nke bo. Chereka mpiagodi first here. Obe me ngo bele mpia de tene 2 minutes self. 2 minutes or 3 minutes. Look 2 minutes and little. Okay, abiago. So if I ije break test, for the difference between Northern Dutch and Northern Ndi Igbo. You know, on your chat before for the first time. I make the before ngoke cruise ngoke do corner.
bido mebezie dị ibe onye ka o ji esi many of you for the first experience ihe ahụ ihe ị ga-eme encounter for these people na-eje Catholic na-akpọrọ blọk a cement Dangote isi na unu emere Dangote ọwụrụ rich man because unu ji cement ya na-akpụ ibe ọgbụgbụ unu mecha unu na-aba wuru ibe ahụ unu kpụrụ so spiritually ọ na-control unu niile spiritual Ebuka Obi amaghị na ojibe eji mmeri dịka dị ebe ka aka ya dụdụ ọ na-eme ibe owere aka ya tụkwasị n'ihu ibe ikpu uve eji mmeri ibe ho n'aka ya dị kedu ebe aka Ebuka Obi dị ebe ka aka ya dị iwere aka ya ewere aka ya tụkwasị ikpu na mbamba ikpu ibe ma ịbụ ya Nollywood actor. Many of you people who mad and if I control brain on. So we're going to go on was an inferiority complex. Nigeria constitution of Christian Muslims and the traditional people. And Igbo people, Igbo Christians, enough members, maybe is in endorse or I wouldn't support town say maybe is in the muddy here, maybe here, and I can't hear bound. Ununa, and do men and I borrow police. And don't gonna chop Kupana happen naga. And I remember the own to Ebuka Obi na more. Ebuka Obi ebegon na more. So you want a melon now or more than may not be me to do. Anything on over na melon after this video. Oh spirit more melaya. Oh more melayo. Na more name. And my Holy Ghost fire guy how pancha name. My Holy Ghost fire guy hane pancha ni ne anoro godia. So oguna ko han no. If I wanna melon any as of now, mamua, man made. So we no more name. More mele.